Akwụkwọ ọnụọgụgụ isi nke 34. Jehova wee gwa Mosis okwu sị, nye ụmụ Izrel iwu sị ha, mgbe unu onwe unu ga na-abata n'ala Kenan, nke a bụ ala nke ga-eru unu aka n'ihe nketa, bụ ala Kenan dịka oke ala ya niile si dị. Akụkụ ndịda unu nwekwara ga-esite n'ọzara Zin n'akụkụ Edọm. Oke ala ndịda unu nwere ga-esitekwa na nsọtụ ahụ nke oke osimiri Nnu nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala unu nwere ga-esikwa na ndịda gbaa gburugburu ruo nrigo Akrabim. Ọ ga-agabigakwa ruo Zin. Ọpụpụ ya niile ga-esikwa na ndịda Kadesh Barnea. Ọ ga-apụkwara Heza-Ada wee gabiga Azmọn. Oke ala ahụ ga-esikwa na Azmọn gbaa gburugburu ruo mmiri iyi Ijipt. Ọpụpụ ya niile ga-adịrịkwa oke osimiri. Oke ala ọdịda anyanwụ kwa unu ga-enwe ọbụla oke osimiri ukwu ahụ n'oke ya. Nke a ga-abụrụ na oke ala ọdịda anyanwụ. Nke a ga-abụkwara na oke ala ugwu. Unu ga-esi n'oke osimiri ukwu ahụ kpapụtara unu onwe n'ugwu Hua. Unu ga-esikwa n'ugwu Hua kpapụta ruo mbata Kemat. Ọpụpụ niile nke oke ala ahụ ga-adịrịkwa Zedad. Oke ala ahụ ga-apụtara Zifron. Ọpụpụ ya niile ga-adịrịkwa Heza-Inan. Nke a ga-abụrụ na oke ala ugwu. Unu ga-akpapụtakwuru onwe unu ka ọ bụrụ oke ala ihu anyanwụ site na Heza-Inan ruo Shefam. Oke ala ahụ ga-arịdakwa site na Shefam ruo Ribla n'akụkụ ihu anyanwụ Ain. Oke ala ahụ ga-arịdakwa wee metụ akụkụ oke osimiri Kineret nke chere ihu n'ihu anyanwụ. Oke ala ahụ ga-arịdarukwa Jodan. Ọpụpụ ya niile ga-adịrịkwa oke osimiri Nnu nke ga-abụrụ n'ala dịka oke ala ya niile si dị gburugburu. Mosis wee nye ụmụ Izrel iwu sị, nke a bụ ala ahụ nke unu ga-eketa n'ife nza nke Jehova nyere iwu banyere ya iyi n'ebo 9 ahụ na nkewa ebo ahụ. N'ihi na ebo ụmụ Izrel ndị Ruben dịka ụlọ nke ndị bụ na ha si dị, na ebo ụmụ niile ndị Gad dịka ụlọ nke ndị bụ na ha si dị anarawo nkewa ebo Manase anarawokwa ihe nketa ya ha. Ebo abụọ ahụ na nkewa ebo ahụ anarawo ihe nketa ha n'ofe Jọdan nke a na nso Jeriko n'akụkụ ihu anyanwụ n'ụzọ ọwụwa anyanwụ. Jehova wee gwa Mosis okwu sị, ndị a bụ aha ndị ikom ahụ ndị ga-eme ka unu keta ala ahụ: Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun. Ọ bụkwa otu onye isi site n'ebo ọbụla ka unu ga-ekuru ime ka eketa ala ahụ. Ndị a bụ aha ndị ikom ahụ nke ebo Juda: Keleb nwa Jefu nke ebo ụmụ Simiọn, Shemuel nwa Amihud nke ebo Benjamin, Elida nwa Kislon nke ebo ụmụ Dan. Otu onye isi kwa bụ Biku nwa Jogli nke ụmụ Josef nke ebo ụmụ Manase. Otu onye isi bụ Haniel nwa Ifod nke ebo ụmụ Ifrem. Otu onye isi kwa bụ Kemuel nwa Shiftan nke ebo ụmụ Zebụlọn. Otu onye isi kwa bụ Elizafan nwa Panak nke ebo ụmụ Isaka. Otu onye isi kwa bụ Patiel nwa Zan nke ebo ụmụ Asha. Otu onye isi kwa bụ Ahihud nwa Shelomi nke ebo ụmụ Naftali. Otu onye isi kwa bụ Pedahiel nwa Amihud. Ndị a bụ ndị Jehova nyere iwu ime ka ụmụ Izrel keta ala n'ala Kenan.